when I dey learn this next work, no church member contribute shishi. No, the way my mama enter church say, my picking they learn work, me on a help us. Even when he's strong, from catering school, I come up for catering school on Onisha. Go learn news. Everything on my sister. The shop today, now my sister put money. Everything on my sister. Now I conscious, they say, we are trying to help the youth. Someone said that you do news. So we hand over some youths to you so that you train them. Now they carry eight young girls come out. We are handing them over to you. Now I tell them 3 months training at 190. You go buy tools, you go buy this. Say no, we want to empower you. We want our youth to be working. So I go train 8 people for free. They say it's the lost work. We are trying to build. Make I see any of them for my store. Me, I know be youth. When I don't empower me, even as I they suffer, I they struggle. I know they suffer, I know they struggle in Jesus' name. Amen. I clean my mouth. Why you not empower me? When I don't see me empower, I know be youth. We had that. Hey God. Hey, I'm happy that seeing some of our people waking up, knowing the right thing and the wrong thing. Do you understand me? Knowing when to do the right thing. I'm happy seeing some of our youth, in a good age and okay, but no one age okay when I come with you. But in age okay, but it was an egg is stupid in dumbo. It doesn't make sense. In a good age and okay, malife. Ịghọtago na ọ nwere some of unu amalife mana ụmụkwe ndị na-eje ụka ajụ uche fa were eje like Peter Obi wee Katọlik yakwa ya jele na nke Mbaka chọọ ka o were ife na wee pusho Peter ka Peter mee ife ọ chọrọ ime na Peter kwechi na ọyala ọnya bụ na ị na-eje ụka ị nwere common sense. Ịghọtago a na-ekwukwu projekti asị tụọlụ gị projekti aka ọ bụrụ na nke ifiri na ọ ya amịta mkpụrụ itinye ego ọ bụkwanụ nke ifiri na ọ ya amịta mkpụrụ iji nwa ya na ọrụ onwe gị. Ebe ọ bụla ị na-anụ chọọchị projekti etizi n'ego na ya na ife ahụ enwere ugwu ọ na-aba na society mụ na gị na-abụ apụta na vileji enwere ọrụ enwere good health system ndị mmadụ na-anwụ na younger age erezie 5 billion wee kwụba unu ụka gbakọzie na ya na bịa na-akụ aka na-ayọ Jizọs akpọdoro n'obe ya provide unu job. Does it make sense to you? This is why anyị ji wee like a pattern of Peter Obi. Ịghọtago na ma like nwanne anyị nwaanyị a kịta mgbe ọ na-eji side ụlọ ụka ehepụrụ ya. Ịghọtago oluzie kịta ka ọ stade n'ụkwụ ya nwanne nwaanyị gbakirichara na kwụbe ya unu pụtazie sebe ya ka no it doesn't work like that. Nwanne ọ bụrụ akwa onye ruo orie ya na-alụ ọrụ na Julius Berger je na CCC je na-anata ego ọ dịla etu afọ. Ịghọtago na this is why anyị ji agwa gị ka ịmụrụ anya